ndị mmiri na-abịa n'ime ndị mmiri na-abịa n'ime eze nwanyị ọ pụrụ iche kpọta m n'ụlọ ogechi eze nwanyị ọ pụrụ iche na-ekene ngene bụba dị agụ maka na ọ na-aba bụ nwaanyị abụ ogologo ime ya ibe onye na-eme ọkwụ ya ka eji mara onye ọ bụ ọkwa nne. ụmụnne m ụmụ Igbo ekene m unu ya mara unu mma ana m ekene unu n'ofu n'ofu ebe ọbụla unu nọ. a sị m na arụ isi ike ga na-awara unu ọjị na ihe ọbụla unu na-eme n'ọkwanụ ndụka akụ ndụka ụba. ana m ekene onye ọbụla obi dị m aṅụrị na anyị nwa bụ ụmụ Igbo na anyị dịgidekwa wee ruo taa n'Igbo agbasabeghị, Igbo esibeghị n'ala Igbo wee gbapụ. ọ bụ ihe inye Chukwu ekene na anyị ka bikwa ebe anyị bi wee na-ekene Chukwu n'isi unu n'afọ iru m ya na n'isi ụmụ Igbo niile ndị nọ na mpaghara mba ụwa dị iche iche. ana m ekene unu niile na-esonyere m, ana m ekene unu ndị nkụzi m na-amasị, ana m ekene unu ndị na-asọskraịbụ na chanel, ana m ekene unu. ọ bụrụ na ị na-ege nkụzi m ma ị sọskraịbụ beghị, ọ ga-amasị m ma ọ bụrụ na ị sọskraịbụ, ọ dịghị ewepụ ego ọ ga-eme gị ị na-afụta nkụzi ma ọ bụrụ na nkụzi ọfụrụ. ya gaziere unu ụmụnne m ndị bidoro isonyere m ọfụrụ. onye unu fụrụ iru ya na onye unu na n'ụlọ ya bụ eze nwanyị Ogechi ọ pụrụ iche. abụ m dibịa nwanyị, eji m okwu ọnụ jiri mmiri ya na ihe niile dịka chisike ya, eji m ya azọ ndụ. dịka m bịara na nke tata ịkụziri unu ihe unu ga-eme. tata abụrụgo 20th of December wee na-asị unu bụ ụmụnne m happy Christmas in advance. aga m agwa unu ya maka mụ na gị na-agọ mmụọ amịnyere nne na nna anyị na Christmas. anyị tara ọkụkọ Christmas, taa anụ Christmas, rie rice Christmas, yi akwa Christmas. na anyị si na anyị achọtago nke anyị apụtara na ya ama ha nke bụ eziokwu. maka na anyị si onye biri ibe ya biri, ma onye si ibi ya ebina ọ gaghị ebi. ana m ekele unu ụmụnne m, ihe ọma mere unu. ọ bụrụ na unu ga-esi ya nkụzi ma ọ masị unu, sọskraịbụ ọranụ m maka ndị na-ege ege. biere m akara mmasị bụ like. isiokwu nji maka ya wee bịa tata bụ gbasara ihe mmadụ ga-eme n'oge adị dịka ugbu a. ọtụtụ n'ime anyị na-elegara anya n'ebe ụmụnne anyị na ụmụnna anyị nọ, ndị enyi anyị ma ndị nwoke ma ndị nwanyị, ndị anyị ga-esi n'aka ha wee nwee ọkpụkpụ iru ọma. ọtụtụ bụ oge anụnwa bụ oge eji eme mmemme Krismas ka ife ọma ga-eji wee mere ha, ma n'aka nwoke maọbụ n'aka nwaanyị, maọbụ na ọyị chefuru echefu, maọbụ nwanne chefuru echefu. nọ na oge a ka ọ ga-echeta gị. ọ bụrụ na ị na-atụ anya ife ọma favor n'aka chi gị na mmụọ onwe gị, ụdịrị favor sọrọ ya bụrụ, ọ bụ nke ego, ọ bụ nke ịnụ di, ọ bụ nke ịnụ nwa. ọtụtụ bụ n'oge a ka faya afụ nwunye faya anụ, ọtụtụ bụkwa oge a ka ha ga-afụ di gị anụ ha. ọtụtụ bụkwa ndị a chefuru gị echefu imeru ihe ọma kamgbe eru oge kịta ka ha ya echeta gị. mana ọ bụrụ na ị sonyere m na nkụzi a m chọrọ ịkụzi gị kịta, ọ ga-eme ọ bụgodo iri na enwere ụgalị ga-akụchi gị ụzọ ife ọma ịbịa n'ụzọ gị, ụgalị ahụ ga-agbapụ. eziokwu ka nna m unu. ya mere soro onye m ruo na njedebe nkụzi a. ọ gaghị ewe oge unu nnukwu. aga m egbu ya na nkenke otu ọ ga-esi ekwu unu nghọta, maka na nke a bụ ihe unu ga-emere onwe unu ka m chọrọ ịkụziri unu ugbu a. mana tupu m aga n'iru, ozi ọma ọdịnala ga na-aga n'iru. o nweghị ihe ọbụla nwere ike ịkwụsị ya. ajọ mma agaghị akwụsị ya, ajọ mmadụ agaghị akwụsị ya, maka na anyị ebilitego. ozi ọma ọdịnala dịka orimiri, ọ na-ehu ha ihe ọ na-ehu na-aga n'ihu, ọ dịghị ehuchi ya azụ. anyị echi ya tago, maka na o jighị nwata wele aka ya elu, aka ga-egbu ya mgbu. aka egbugo ndị niile ji oke anyị
ndị niile ji akọ anyị uche anyị amamihe anyị nghọta anyị mpụta ife anyị n'aka chi anyị aka egbu ego ha mgbu. Onye mere ka ozi ọma ọdịnala dị agasa na mpaghara mba ụwa dị iche iche. Ekwekwara na ụmụ Igbo na-ebilite n'ụra, mana gị bụ onye na-ebilite n'ụra mara na ụzọ ị bịara abụrụ ụzọ pounds and dollar. Pounds and dollar ga-abịa ma ọ bụrụ na ị sonyeta n'ụzọ nke gị na chi gị kwuo ya. Chọta ikikere ahụ dị gị n'ime, chọta ihe ahụ bụ ihe dị n'ime gị, ihe a Chukwu tinyere n'ime gị bụ ezigbote ihe. Site n'ime ya ịchọta ha ya, ị na-agọ mmụọ, ego ga-esi n'ime ihe ahụ wee pụta. Kedu ife dị ihe a? Chọọ ya, chọta ya, ọ dị n'ime gị. Ọ bụrụ ife ya eje gbabara afọ maka na ị ga-afụ ya n'ime gị. Chọta ya. Ọ bụgodị iri na ịbụ dibịa, o nwere ife dị n'ime gị nke na nke ọbụla Chukwu tinyere gị n'ime. Chọta ya, n'ebe a ka ụba gị na akụ gị ga-esi wee bịa. Ozi ọma ọdịnala ga na-aga n'iru. Ozi ọma na-ezisa bụ mmadụ ịghọta ike nke onwe ya. Gị onye na-anụ olu m, ịghọtakwala ike nke onwe gị, makwara chi gị. Ị marakwala elele ụwa gị ka ọ hapụ ịbụ na elele ụwa gị na-akụchiri gị ụzọ. Ị na-achụ àjà, ọ dịghị ihe ị na-achụta. Kedu ife ị na-eme? Ijikwa ọfọ na ogwe eme ya ka ọ hapụ ịbụ ndị mmadụ ị na-asịka ma ego ha arịrị ha na-ekpesara chi ha na-akụchiri gị ụzọ. Ọ na-eme gị ịkpata onye ọzọ orie, ịkpata ọghasaa, ịkpatacha ego nsogbu karịrị ego ahụ ị nwere abịakwute gị nata gị ya. Ị jụọla onwe gị, ị na-emekwa ihe aka ịkwụ ọtọ? Ghọta mmụọ onwe gị, gị na chi gị dịrị na mma. Chịkọọ mmụọ gị ọnụ, kwanyere mmụọ ngwurube nna gị na mmụọ ngwurube nne gị ugwu, ya bụ ezumezu. Ka mmụọ na mmadụ kwanyere gị ugwu n'ụwa mmadụ. Ka ị na-agọ mmụọ na-achụ àjà, chọkwa ife ị ga na-eme ka ego na-abịara gị. Na ọ bụrụ na ka unu si agbabata n'ịgọ mmụọ n'ịkpata ego, maka na ọ bụrụ ịgọ mmụọ ka unu na-abịa eme na ọ ịkpata ego. Ọ bụrụ na ọ ka unu ka esi ebute ego n'ime ya, anyị nwa bụ ndị na-akụzi nkụzi ọdịnala, ndị na-agọrọ mmụọ, ego ahịa ha aka anyị. Mana ịgwago unu nke eziokwu, ụwa dị ezu oke. Ụwa dị ezu oke. Ọtụtụ n'ime anyị, ihe ahụ obi unu gwara unu na anyị bụ abụrụ ife anyị bụ. Anyị bụcha mkpa anyị, mana site na mmụọ anyị na-agọ mere mkpa anyị a na-adịrị anyị mfe. Anyị kpọkwuo mmụọ, mmụọ ewere ọsọ n'ije bịa bupụ anyị ya bụ mkpa nke kwesịrị ka o bupụ n'oge ahụ. Maka na ị na-agọ mmụọ apụtara nọ ife niile ị chọrọ ka anyị emere gị. Onye ozi ka ị bụ. Ya gaziere unu ụmụnne m, kaba na-arụ chọtanụ chi unu, gọbaranụ chi unu, chụbaranụ mmụọ unu àjà. Unu na mmụọ unu dịrị na mma. Gbara na ihe ọjọọ ọsọ. Unu emegidekwa na mmadụ ka ndị ga-emegide unu hapụ ịbịara unu. Unu anaghịkwa mmadụ ihe ha n'ike ka mmadụ hapụ ịnata unu nke unu. Na mkpụrụ onye kwuru n'ụwa ka ọ ga-aghọ. Ọkụ mmụọ gị na ala eze gị n'ụwa ka ọ dị. Ị ga-eji aka gị wepụta ọkụ mmụọ gị, maka na ị gawa n'ụzọ nyichie nche ụzọ, ịpụta na ị ga-azọta nsị ahụ. Onye nwụrụ anwụ ga-abịa ụwa ọzọ. Ikwenye na ya, ị gbara ihe ọjọọ ọsọ. Ya gaziere unu ụmụnne m, dịka m ji nkụzi wee bịa tata ka m gwara unu ka ị esi wee yọta iru ọma n'ebe Chukwu nọ. Chukwu adịghị afụ ya anya. Chukwu nyere m aka, achọrọ m iweta ego. Chukwu agaghị esi n'elu tọọra gị ego. Achọkwara m ịnụ di n'oge a. Chukwu agaghị esi n'elu tọọra gị di. Achọrọ m ịmụ nwa. Chukwu agaghị esi n'elu tọtuore gị nwa ka e kwuru. Ihe niile nwere ụdịdị esi eme ya, proses step by step. Otu a ka esi eme ya. Anyị ayọta na Chukwu agwago anyị ya, mmụọ agwago anyị ya. Anyị ayọ ha, anyị agaghị ayọta. Unu na-ene anya ife niile bụ ife a na-eme n'ụwa na a na-anụ ọgụ na a na-egbu mmadụ na ọkwa na ife ekwutere n'ọnụ. Ka unu mara na ike dị n'okwu ọnụ, ike dị n'ire. Were n'ire ahụ Chukwu nyere gị wee kwudo okwu ihe ọma na ndụ gị, ka ife ọma pụta ife. Maka ndị ire ha gbagoro ụka, ndị ire ha kwuchigoro akwụchi, ndị ụchụ gbagoro n'ire. Jee chọbanụ nchụanwụ na ose ọjị ka unu na-atacha. Tabanụ nchụanwụ na ose ọjị ka ife mgbaka dị n'ire unu pụọ, ka ire unu nwee ike ịdị na-ekere unu ike, na ike dị n'okwu ọnụ. Okwu ọnụ ahụ bụ ire. Ya mere were ike okwu ọnụ gị mee ihe a m chọrọ ịkụziri gị taa ebe ọbụla ị nọ. Anyị ya eme oyibo taa. Ị ga-ewerekwa ọjị
ị bụrụ onye na-aga ọjị ama nzu ama edo ma nzu ma edo gwachi gị ihe ịchọ na inwe nzu na inwe ha edo werekwa glass cup otu a gbanye ya mmiri ya bụ ebe ị ga-eji wee kwuo okwu ikwuchi okwu ife ị ga-eme ebe ịgba mmiri ahụ n'ala ịgwụ mmiri ahụ n'ala mana ihe ị ga-emegodo bụ iwere ose ọjị fichaa arụ gị ka onye na-agọ mmụọ tinye ofu mkpụrụ ose ọjị n'ọnụ weta nke a bụ yelo kandụl nke a bụ blu kandụl ife ịchọ bụ ife ọma inweta ihe blu were green ntụrụ ugo ka ịchọ n'ebe mmụọ onwe gị nọ green yellow and blue ị nwere ike iji ya ma ọ bụ yellow anụwa na blue anụwa nji iwere ose ọjị fichaa ya eficha tụpụ oge ahụ iwerego mmiri gbanye na kọpụ ma ọ na iwere nzu na edo ma gwa mmụọ gị ife ịchọ ime ofu ihe ka ị ga-ayọ na ị chọrọ dịdị ka ị ga-ayọ na ya ndị ga-afụ gị n'anya mmụọ nke love and attraction nọ ya bụ ife ịchọ maka na mmadụ ị ga-adịgodo attracted to that person tupu ya na-enwe mmasị n'ebe ị nọ na ọ bụrụ ụchụ ụgba gị a na-enwe mmasị ebe ị nọ ị ga-adị n'ọcha tupu ife a na-abịa n'ebe ị nọ ya mere iweta ya bụ kandụl na-abụọ m kwuo ọ bụkwa na ị nwere kandụl na-abụọ weta white kandụl na ị nweghe blue mana ị nwere green nwee yellow werekwa ya ife ị na-ayaghị eji bụ red ka ị na-ayaghị eji ọ bụrụ na ị weta ya weta mmanụ aṅụ tee mmanụ aṅụ otu ị ga-esi tee ya na ịchọ ka ife ọma bata ọkwa ya emekwana ya ona ị ya etebata ya etebata mmanụ aṅụ ka ị ete na ya kwuo ife ahụ ịchọ mmụọ bụ eze nwaanyị ọpụrụ iche achọrọ m onye ya afụ m n'anya ịfụnanya nwoke ịfụnanya nwaanyị ka m chọọ ya general love and attraction ka ọ bụ na ịfụnanya nwoke ka m chọọ na ịfụnanya nwoke ga-afụ m n'anya n'ọnya ka m chọọ nwoke ya anụ m ka di nwoke mụ na ya emekọ ofu ihe ọnụ nwoke mụ na ya na-abụ ya aga n'ofu ụzọ na ọ bụrụkwa onye ya etigbu m etigbu fụrụ ya ofu ihe a ka ịyọ n'ọnwa ka m chọọ na achọrọ m nwa amụta adịrị ndụ amụta amara ihe achọghị m amụta amaghị ihe maka na ya na ọgọ m bụ ofu fụrụ ka m si na-agụ ya ka ọbụla bụ ife ịchọ udo ka ịchọ na ịchọ udo kwuo ya ife ọbụla bụ ife a ịchọ na ebe a ka ị ga-ekwu ikwucha ya were mmanụ aṅụ tee ya o nwere ihe a na-akpọ cinnamon n'olu ndị bekee ekwuru si na ị ga-eme oyibo were cinnamon tee na ya ma ọ bụrụ na itechawu mmanụ aṅụ ahụ tee ya cinnamon itesia ya cinnamon weta efere ebe ị ga-eme ịmụnye kandụl a ọnya ha agba ọkụ ikwuo okwu itesia ya ishio na kwuo na ọchịchọ obi m niile ka m chọrọ ka ọ bịa na mmezu site na oriọna m ji akpọkwuru m enu na ana ọhịa na ụzọ ikuku na mmiri wee na-asị ka okwu ọnụ m pụta ife ka okwu ọnụ m bịa na mmezu ihe abụ ọchịchọ obi m nke nyọ achọ nke ọ pụta ife mmụọ nke ikuku ngwa buru ozi m gaba na chukwu gaba na ọra mmụọ ndị nwe m ndị na-ewetara m ife ọma ndị nọ n'ala ndị nọ n'elu ndị nọ n'ikuku na ndị nọ na mmiri ka fa wetara m ihe abụ ihe obi m chọrọ bụ ikwu ihe ahụ obi gị chọrọ nwa di ịfụnanya kwuo ihe ahụ bụ ife ịchọ ego n'oge anyị nọ bụ oge ndị mma mmadụ ji enye ha ihe ọma achọrọ m ka enye m ihe ọma ya bụ fevọ aka nne na aka ekpe nwanne m nwoke a achọrọ m fevọ n'aka ya nwanne m nwaanyị achọrọ m fevọ n'aka ya ọ ga-enwe ife ịchọ ịkụsie ya inye ya n'isi gị aka nne inye ya n'isi gị aka ekpe iminye ya ọkụ dobe ya n'efere gaa weta nnu na kichin gị maka ngwa gị si sọt ịchọgharịba ya weta nnu na kichin gị gbaa ya okirikiri enwe nke a na-akpọ bay leaf a na-eji esi nri unu ji ebe a na-ere ife eji esi nri curry spices a unu ya enweta bay leaf ị nwere ike ịkwọ ya akwọ ọ bụrụ na ọ bụrụ na ịkwaghị ya akwọ ị nwere ike iweta nke akwụkwọ ya otu ahụ o si adị akwụkwọ ya ahụ itinye ya n'isi ya isi ebe ahụ idewere kandụl a ka ọ nọ na fọkọ na nya fọk ị ga-eji wee gbaa ya ogige ikwuo uche obi gị bay leaf na-eme ka uche mmadụ bịa na mmezu ọ na-eme ka ihe ọbụla ị chọrọ n'obi gị ife ọbụla bụ ife ịyọ mmụọ gị o mezuore gị ọ bụrụ na imechaa ya mee ka kandụl a nwụbezie i wee kwutezie mmiri na ọchịchọ obi m niile dịka m na-agọ mmụọ taa dịka m na-ekpe ekpere taa ihe niile bụ ọchịchọ obi m ka m chọrọ ka ọ pụta ife
kwuo ya nwanne m. Ọ bụrụ na ime ya tata bụ 28 tupu achịkọta ọnwa a, ị ga-afụkwa fevọ a, mana ịfụ ya ị ga-abịakwasị m eze nwaanyị pụrụ iche, ekene gị. Ikwụsie ya were mmiri a ṅụrụ obere dịka ị ga-esi wee taa ọjị ma ọ bụrụ na ị gwara ọjị. Ịṅụsizie ịdọbe ya n'akụkụ kandụl ahụ na-enwunu. Hapụ kandụl onwu kpọrọ onwe ya n'aka nke onwe ya. Onwuchaa n'aka nke onwe ya, i werezie mmiri a wụfuzie n'iro. Otu a ka ị ga-esi wee mee ya. Ọ bụrụ na ị mesịa ya nwanne m nwoke nwanne m nwaanyị, kpokọrọ nnu ahụ iji wee gbaa ogige ya na ihe bay leaf a wụnye na mmiri, waa arụ gị mana efichara arụ gị eficha. Ị ga-afụ ihe dị iche na ndụ gị. Ya gaziere unu ụmụnne m, ife ọma mere unu. Gọbakwanụ mmụọ o. Onye na-anaghị agọ mmụọ ife ọma adịghị emekwara ya o. Gọba mmụọ, gọbanụ mmụọ. Ka mmụọ unu na-agọ nụrụ olu unu, ma unu kwụbakwa aka unu ọtọ. Ya bụ ọfọ na ogwu, ya mara unu mma o. Ise o.